mma. Onwekwe ọzọ olili ka anyị bakwa iri ha eziokwu na mama nwụrụ mana olili na Chineke gọzi mama gọzi ụmụaka ya onwe megide nọ 90 years ọ nnukwu ihe so abịa ha kene Chukwu na obi ezigbo ndụ wee nye ogologo ndụ ka anyị na-alachi ibe nwa Chinemelụ 1 n'obe agụ Jude Ogboke ọwụrụ ka mmadụ karụrụ nka ụmụ ya maọbụ ụmụ nwanne ya na-ama feel once the person nwụọ so mana ha ma na Chukwu na eweta ndụ ya na-ewerukwa and mama ha try at least eru 90 years ọ try and I'm sure na why she was alive na ha mere ha na-emerụ mama so ha na-ka ha were ya na-akasi na-asị ka Chukwu na ka gị na-enye ekene for a life well spent ka ha n'onwe ha bụ ndị nwaanyị mụta ka ha nọruo 90 years maka ha webịara ebe a tụdere bịa sọrọ nka na ọ dịrị ezi 90 years abụrụ 90 days daalụ nna isi ike Amaokwu TV anyị na-ekene gị afọ m Emmanuel Nnanna esibe Enugu mụ na Emma bibu na the same yard Mrs. Emma kwapụzie na ya ada ya ka m ji bịa today ka m bịa sị ha sorry na ihe mee ha at least ọnwụ but nne ha akara nka 90 years so ha ka sie Chineke mere nke anyị ihe ọbụla anyị ka ga-agụzi ha n'aha Jizọs. Thank you my brother, thank you. And very wonderful delicacy. Onye na-eshare ma ihe ọ na-eme maka na anyị na onwe anyị kpọọ ya ọbụla n'ebe a na-alacha aka onye ọbụla dị happy. So I na-asị may mama soul rest in perfect peace. Ọ ndị Shingwo wee bịa ọha na ebe a na-eri ihe daalụnụ maka isere anyị na Mgbokwe TV. Mmemme ndị ya dị Victor okwu n'ịma na ebe onye bụ ndị for last time. So ihe dị isi
iche a na-eme a na-eri a na-aṅụ a na-ata ndị CWO na-ekeji ụgbọ ha jikwa ndị CWO gbasara original jikwa tas aza amịla ọhụma Many. On the CWO, different groups in NYABA. I'm going to focus on the Abacha. Yes, so the man. The Abacha na bani hane. Yes, also ni hane me. Kwenzo. Dalo. What you can? You're not together. You're not together. I got that again. Ya balulu. Na ya efuna. Na ukna takwe ba. CWO card each. Yes, CWO. Yes, on the Widows Association. St. Francis Widows Association. Ofi ya anyị na-ekele Chineke bụ na ọ nọtara ndụ. Ọ bụ na Chukwu ya anyị grace anyị nọrọ ụka ya nwa. Anyị ga-adị happy. So ha die ya dịka anyị na-edi ya. Ihe a bụ ndị ụmụada Agbudu. Aha wada na uniform. Ndị ụmụada Agbudu bịara dị sta. Aha wada ndị ha. Ọ ga-abụkwa onye ihe mekwere be ha na-agbalị olu ya yeso ụlọ erie. Na ihe ọma na ihe ọbụla tụkwasịkwara ọya ahụ. Now you guys will have on the very fine. Why I had one day soon or here, Lolo. This is former Nee Onaga JP. Ndeoma, Adadorama one of Agbudu. Oma wo issue Madam Agbudu. I bịara akwa oke ada Madam PATRICIA ANEKE Nee Onaga onye ka anyị bịa tata nnọkwa n'ime na-asị ụmụ nwanne m ndị ihe mere na anyị ga-akashi maka na anyị ncha niile ka ihe ahụ mere na anyị ga-akashi adụmama anyị gwara ike ya ọwụ arịrị ka ọ wụrụ ọwụ enjoyment because onye lu 90 something years Chineke tinyere jala on top of her life. So anyị na-asị Chineke nara ekene n'isi maka ndụ o biri n'ụwa. Anyị na-asị Chineke biko mee ka ọwụ mama wotu udo n'ezinụlọ ya jikọọ ụmụ ya ka ha dị ka ukwu azịza. Anyị nwakwa na ụmụ nwanne ebe ụmụada Agbudu ka ọnwa ya wetakwara anyị udo na agamniru. Ihe a wee ekpere anyị na-asị ka Chineke bi n'eluigwe nabatakwa mkpụrụ obi ya ka o zuo ike na ndụkwa n'aha Jizọs. Amen. Onye chọrọ ịbanye ụmụada Agbudu ka esi abanye. Onwe okwu ihe anyị ji abanye maka ihe ụmụ nwanne ka anyị na-eme ihe a. Onye ọbụla achọ ha na Jos batala onwe ya mana ihe anyị na-achọ ha bụ onye ga-abịa gasa anyị. Ihe anyị chọrọ bụ onye ga-abata onye kwere aka
wee unite anyị anyị adịbụ ugwu azịza maka na ọ ka isi wee dị na My heart is full of appreciation. And now she can Jehovah blow nke ga-ezite oyi ọbụla dịka otu aja n'agbanyeghị otu countries wee wee do afọ ndị mmadụ n'igwu obi siri m ike anaghị ka Jehova onye nke mere ka ọ dị ụta ife otu weda dị nnukwu awa dị eti nke a ga-asịkwara gị na mmiri na-ezo nke a gosiri na Jehova anabataghị ọbụla dị mma na n'eze ya. Ndewo ya bara gị anyị ekene gị n'anya ịfụ na ndị mmadụ juru n'iro wee ju n'ime ebe a nọ ebe dị iche iche wee na-asị abara ha anyị na-ekele unu n'ọrụ ndị na-ebe on the board Traders Association and Press ndị na Ababa daalụ anyị na-ekele unu kedu unu na-akwụkwara onye unu gara akwa anyị na-asị anya kashie na-ekele Ekwechukwu na ndụ nne ya dọtara bi ezigbo ndụ mmanya gbara first half gba second half gbachaa ya o tinyekwara extra time and onye ọbụla bịara na pitch gba 90 minutes ịma na onweghịzi ihe a na-akọ ahazi Chukwu na-ayọkwa Chukwu ka o yekwa anyị like anyị wabụ ndị gbachakwara first half banye second half ka anyị gbaa 90 minutes enyekwa anyị extra time anyị nwere ike iwe mmeri. daalụnụ anyị na-ekele onye ọbụla bịara ebe a na-asị abara ya ịnanya ịfụna ihe kwuru ka a na-eme ndị si ebe dị iche iche bịa nọrọ ezinụlọ ndị be Aneke NYABA ka onye ọbụla si na-enwe obi aṅụrị maka na mama dịtere ndụ aka 98 years adịrị ezi 98 years abụrụ obere ihe a na-asị abara onye ọbụla bịa sonyere anyị ebe ọbụla isi na-esonyere anyị ya bara gị ị gara akwụkwọ ya bụ isi esonyere anyị